Ọhaneze ndị ọma na-ege anyị ntị na-ekirikwa anyị unu asaala chi unu abọọla chi unu etetego n'ụtụtụ tata obiọma na obi ekene ka anyị ji wee mee gịnị na-anabata unu n'ife mmemme ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn n'ụbọchị tata asị onye na-akpụrụ n'anyasị tete ụbọchị ọzọ gị mee gịnị gị kene Chineke ikenekwa na Chineke mere ka ịfụ ụbọchị tata anyị sị ka ekene niile dịrị Olisa bi n'igwe onye mee ka anyị lahụ tete n'udo. Anyị abịakwana n'isi mbido telivishọn dịka anyị si abịa ọzọ aka m bụkwa Oriakụ Odoziakụ Osodiakpatakụ Susan Ilechukwu. Ụnụ mana ụnụ ha na m ka m dọnọ na o nwere ọmarịcha nwoke nya ifu nwoke ifu gịnị ifu mpempe imie ifu ogologo imie onye ndu ntụziaka m na-awụ ọ naghị anọ n'akụkụ m na-ekwu na m ekwusi ike were m ọkpa na asatọ wee kwụrụ nna ngwanụ oge erugo kene Igbo kene ọhaneze ndị na-ekiri anyị. Ọhaneze ndị njem ọnụ ekele m unu. Ọ sị na ọ na-abụ ọhụ ha ala m ama m ihe ọzọ na-ahụ kama naanị nke m kwenyere bụ onye hụrụ m ahụla oyiyi gịnị Chineke. Aka m bụkwa Kingsley Ụwọma Afrịka maka okere anyị na oyiyi ya otu ahụ dị ka ọ dị ka otu dị mee gịnị jugafọ ekwenyere m kwesị ike na ị ga-anọnyere anyị n'ụbọchị taa na sekiri na-adalụ sọ isiokwu anyị ji wee bịa tata wụ isiokwu na o metụtakwara onye ọbụla isiokwu gbara ọkpụrụkpụ ya emetụta onye ọbụla. Isiokwu anyị na-ekwu tata wụ ihe gbasara ọmụmụ okwukwe n'ụlọ akwụkwọ anyị. ọ ka na-abịa ịjụ gị ajụjụ a amụghị m na aka na-emerịta ọmụmụ okwukwe n'ụlọ akwụkwọ anyị. Kedu ihe mere na ahazi eme na ọ bụrụ na ahazi eme ọ bụrụ na aka na-eme otu esi eme a na-akụzikwa ya ọfụma maka o nwere mgbe nna anụ puke na asị na ndị gọọmenti ka ewepụ ọmụmụ okwukwe ya religious studies. Ihe anyị chọrọ ikwu tata wụ ọmụmụ okwukwe uru ọmụmụ okwukwe bara na ụlọ akwụkwọ anyị na the importance of religious studies in our curriculum ka anyị na-ekwu tata. O nwere mgbe nna anụ puke na ọdụ ka ahazi eme ama m na ụlọ akwụkwọ private ka na-emerịta mana amụghị maka ndị gọọmenti ha ka na-emerịta maka o nwere ka nna anụ puke na asị na ahazi eme n'ụlọ akwụkwọ gọọmenti. Nna asị kedu ihe na-ekwonu kedu ihe kpatara ya nụ otu a ụwa dị kịta ekwesịrị ịda na-akụta ụdị asịrị a na-achọ iwepụ ụdị ife a n'ụlọ akwụkwọ. Ịma mgbe ụfọdụ ọ na-aba jụọ onye ọsị asịkwara na m jụọ onye ihe a ka m jụrụ ya ihe asịkwara gị jụọ onye asịrị ya zaa ya na mmụọ ma ịjụ ọnụ m n'oge nke anyị memere ya masị gị emere ya maka gịnị a maara ya bụ uru ya bụ ọmụmụ okwukwe bara mmadụ. Ụfọdụ ka o mere ka ha mata n'eziokwu na ihe ọjọọ adịghị mma. Ụfọdụ ka o mekwara ka ha mata otu esiri kee okike ụwa. Ụfọdụ ka o mekwara ka ha mata ụdị ndị ha bụ na ebe ha si na ụdị ihe ha ga-abụ n'ọdịnihu. Mana ọ bụrụzi ma nke ugbu a esekwanụ m jụọ ịgasị m jụọ onye esi na ị nụrụ kepu otu ahụ ị nụkwara ka m nwa nụrụ otu ahụ ị nụkwara ka m nụrụ na kepu ka ị nụkwuru. Anụrụ m ya ama agwanụghị m ma akwụsịla ya maọbụ na akwụsịghị ya maka mgbe ahụ akpara ya kpatuo ya akachi ya na ọgbọsara mbara nke kwuchara ya okwu kwuo ya ma na haus amaghị m ọ bụrụzie na na-emechaziri amaghị m o nwekwara nke ya bụrụ ebe ọ bụ na emechila ọtụtụ ihe maka ịjụ ọkwa mmasịkwa gị ụmụ ihe ndịkwa dịkakwa histrị amaghị m maka na social studies ma ọ bụrụ na ndị ọtakara abaje n'ụlọ akwụkwọ dị elu anyị akpọwazi ya histrị amaghị m ma ọ dịghị dị otu ahụ ọka dịchakwa isi maka ọtụtụ anyị amaghị na o nwere n'ebe enwetara esemokwu n'obodo anyị n'obodo a nụgo n'agha mbụ n'obodo a nụgo n'agha na nwere otu ị ga-esi ahụ ya n'ebe a na-akụzizi ya akụzi ọnwere ya anụ nke jụkwara m ugbu a bịaziri mezie mmenwe oji mgbagoju mana ọ bụrụ na akwụsịrị ya amaghị m ọ bụrụkwana na aka na-eme ya amaghị m kama ịma ihe anyị na-ekwu okwu ya bụ mkpa ọ dị uru ọ bara ị na-enwe ya n'ụlọ akwụkwọ
ọ dịkwa ka mmasị nke ahụ bụ ebe anyị ga-eme gịnị ebe anyị ka anyị bidogodo anyị na nke ahụ ka akwụsịrị ya o ma ọ na-aga n'ihu kama ọ bụ mkpa ya mkpa ọ bara na ọwụ na ha na-eche na a chọrọ ịkwụsị ka ha ghara ịkwụsị ọwụ na aka na-akpa ya na nkata maka mma na dịka nsi wee kwu na ndị ụlọ akwụkwọ ndị nkịtị nwe ya ndị private na ha ma na ha ka na-emerịta mana amaghọzi maka nke ndị gọọmenti na-eso ka anyị kwuo na emebiboghị na aka na-eme na ịghọtara aka na-eme ka ezi uru ọ bara na aka na-eme na-aga n'ihu maka ọ bara ezigbo uru mana tupu anyị aga n'ihu ị nwere ike ka ihe na nkọwa nke aka gị na uche nke aka gị kedu ihe ichegbu okwukwe ọmụmụ okwukwe ịma ọmụmụ okwukwe a mbụ ị ga-anọ n'ime ọmụmụ okwukwe gị mata otu esiri kee ụwa otu Chineke jiri mee gịnị wee kee ụwa o jiri wee kee ụwa hapụzie ihe ọzọ onye ọzọ na-ekwenye ma ọ bụ ndị ọzọ ha na-ekwenye kama nke m na-ekwu bụ nke m nọ n'ime ya maka nke onye ma ka ọ na-eme gịnị akọ abịa na ngalaba ndị nke kwere na Jesu Kristi dịka akwụkwọ nsọ gwara anyị ọmụmụ ihe nke okwukwe na-egosi anyị otu anyị jiri bido ndụ ọ na-egosi anyị otu anyị jiri malite ndụ ọ na-egosi anyị otu ekwesịrị iji bie ndụ gosikwa anyị ihe dị njọ na ihe dị mma ọmụmụ okwukwe ọbụla gosikwa anyị na-esikwa na ya nwetakwa ịhụnanya mmekọrịta mmadụ na ibe ya abụghị nke ibu iro ọ na-egosi anyị na mmadụ kwesịrị ịhụ mmadụ ibe ya n'anya na mmadụ o kwesịrị ịtọ mmadụ ibe ya iro ọmụmụ okwukwe dị mma maka esi ya enweta gịnị ọ bụ ebe ndụ na ọganihu dị n'ime ya na-adalụsọ nya ịkọwatara ọmụmụ okwukwe a nnọọ ọfụma ịkụgo hama n'enu ntu ya na onye amaghị na ọmụmụ okwukwe bụ ife gbasatara otu anyị ga-esi wee bi ndụ na ọmụmụ okwukwe bụ gbasara otu anyị ga-esi wee bi ndụ bipụta ya ọfụma kekwanụ mma tupu anyị aga n'iru ụmụaka enwegasị ihe pụtagasị na anyị akwu kedu uru ọ bara mana anyị ekwubughị uru ọ bara mana o nwekwara ife onye amaghị maka ọmụmụ okwukwe kedu negative aspect kedu ụdị negative effect o nwelu n'obodo anyị mana izuụka gara aga anyị kwutegasịrị ma nchekwa adịghọzi ifere na-adịghọzi nwa na-eche na ọwụrụ na ọmụmụ okwukwe ịmana ife anyị na ha ekwukịta ọnọdụ ka ọ na-achọ iwekwa ife anyị kwuru n'izuụka gara aga maka na ana m enye ya anya na ọwụrụ na mmadụ ma ife dị mma o kwesịrị imenu ọwụrụ na ị nwere the fear the moral na anya dị enwetigbu ụzọ ọkwa ifuru ya na ọwụrụ na mmadụ ma ife dị mma o kwesịrị imenu na ife na anyị na-ada ekwudo na ezuru ohi maọwụ na ya tọje mmadụ maọwụ na nya ife ọjọọ dị iche iche daalụ sọsọ anyị ka nọkwa n'ebe anyị nọ nwere kọwasịkadịrị m ife ọjọọ negative effect o nwere ike inwenu na ọ na-akụzighị ọnwụ negative effect o nwekwara ike inwe n'ezinụlọ anyị ebido n'ezinụlọ ruo n'ụlọ akwụkwọ ruo n'ụlọ ọrụ wee rukwa na gburugburu obodo anyị Naijiria maka o nwere ife ọjọọ dịgasị iche iche ọ na-ebute mana ka anyị bidogodo n'ezinụlọ wee pụọ n'ezi nke bụ eziokwu bụ na onye azụrụ jiri rekọdụ ya mara na nke o ji dị mma gị nwa jụkwara m ajụjụ a ịma ihe ọma ama m ihe ọma ịmakwa ihe ọjọọ nke bụ eziokwu bụ ịhụ ihe ọma ị ga-akọwa na nke a bụ ihe ọma ịhụ ihe ọjọọ ị ga-akọwapụtakwa na nke a bụ gịnị ihe ọjọọ mana ọ dị ka anyị jidegodo okwu ahụ jidegodo ihe ọjọọ ahụ ebe ahụ ka anyị ga-gbatị ukwu ka m jiri ihe ọma ahụ ebe ahụ oke jidegodo okwu ahụ n'ọnụ ka anyị ga-gbatị ukwu anyị chighata anyị aga n'iru biko